Egwu. Egwu nyere gị ebe mmamịrị nyụrụ ọkụkọ. Mụ na mụ Mmụọ na ga-egwu. egwu a na-agụ gị. Mụ ga-egwu nye. Mgbe a nọ na campground ka ihe ime. Na mechie ọnụ. Mgbe a nọ na ana ka ihe abalị a ka ihe gbanwe, enwe ihe gbanwe. Ị mara mmanya ga nwụ. Ị ṅụrụ mmanya onwe onye tiri gị ka ị ga-aṅụ mmanya. Mmanya Ọrọgwa tiri oge n'ọnọdụ ịṅụ mmanya. ọ bụrụ ọ bụrụ mmanya. Ị na-ada eriri Mma ga adị m nụ. Ka ebe igote mmanya. Na nke nwaanyị sụ ọfịa. Ejirokwa oyi. Ọkọ dịkwa n'obodo a, ịmazị ebe anyị nọ. Emeka, o nwere ibe nna chi jụ gị. O nwere ibe nna ghọta. Gịnị ya? Eri abalị one gara aga kịta, ana m anụrọzi ka ị na-akpata nkata ụtụ gị. Onye? Ịma onye na-ekwu mami wọta. Ọ Amuche. Na Amuche nwere onye ọzọ. Ọ gịnị mere? Nke na-akụ isi kpakpa ọ gịnị? Ihe kwukwana bụ eziokwu. Amuche na-akwado ịlụ di. Isi gịnị? Ka ebe ị nụle? O nwere otu nwoke asị na-abịa ịnụ ya na ya nwoke na-ebu ụgbọala ọkwa ọtọ Ekeneze na-ebu nke a o buru ụgbọala dị otu abịa o buru nke abịa o buru nke abịa gwanụ m enwe ihe m ga-emenwu. Nwa gwa gị na ọ ya afọkọ. Emeka ife nwa mee kịta, imife mee gị. Imife nwa mee kịta. O kpụsiri ka ọhụ ekpu. Ee, kedu ife iburu obi taa? Na eziokwu maka Chineke kere. Ọ bụ na o nwe ka m ga-esi tisasịa adịmma Amuche na nwoke a na-etu ya aka m emegoro ya kemgbe, mana ya bụ ife bịa kụjichaa m aka kụjie m ụkwụ rikwuo m ọnụ enwere m ụgbọala Emeka. nke m na-enwe ịnyịnya igwe ka ebe m ga-esi bido ebido. Ịma na ị nwere ụgbọala Emeka. Emeka ị nwere boilers nke ọ ya bụ na ọ na ụmụazị a na-akwa gị. Ị nwee ji ịma aka. Emeka gwa gị n'oge na o nwere ife eme n'ụwa a ka nwa anụọ gị. Kedu ife ya ọ na iche na nwa ga-anọ nkịtị nọrọ na-eche gị i nwee mechi niile ga-eme nwa bịa nụọ Emeka. Emeka anyị abịara obodo ịnụ nwaanyị. Ka ihe abịazi Anyị abịara obodo ịnụ nwaanyị. abịara ebe ego ụmụ nwaanyị nọ n'obodo ọnụ, abịara ego ma ụmụ nwaanyị Abakaliki ọnụ. Nna biko mara ife. Emeka ịma na akwara amara ibe. Chinedu ọ ga-akọkọ mma na ị were akwara gị tie ya na ngada gbachide ya ụzọ tupu o tie mụ na gị na nsogbu Ọ bụ n'obodo mụ a. mere. Tupu o tiekwa mụ na gị na nsogbu Ọkwa n'obodo. Chukwu kere. Ọbọkwa nke Chukwu kere. Emeka. Biko achọrọ m ịkpa ihe gbasara Amuche kịta ka anyị Kama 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 ewu m ya gbanarị mgbe ubi anya ọdụ. Ọ ka gị mma na itichere nwa kịta. Biko achefugodo ihe gbasara Amuche kịta ka anyị ṅụgodo mmanya biko ezigbo agụụ na-enye m nsogbu. Ndị be anyị ekene m unu. Ekenekwa m unu. Rienụ. Ṅụọnụ. Ee, ọgọ anyị nwoke na onye na-eso bịa nnọọ. Ọ bụ eziokwu na ha bịara ịkpọrọ ngwa anyị dokwuo oriri n'ihu anyị dịka omenala siri dị, mana anyị ga-evuke n'ụzọ megide tugbuo a tugbuo tupu anyị eribe. So a ga-ebu ụzọ mata obi nwaanyị nwaanyị ma ọ ga-ekwukwa je. Ugo nwaanyị gba ihu ebe ahụ nne m jee kpọpụtara dọrọ nwaanyị. Ndị ọgọ anyị nọ. Oyiri nna ya. Ugo ya. Ugo oyibo. Nnọọ. Nnọọ nnọọ adamere dịka. Nna gị. Bịa kedu Ndụka? Bịa kpọpụta m anụ. Kpọpụta. Kpọpụta m. Ugo nwaanyị ịhụgoro ihe ọjọọ gbara. Ndị be anyị anyị ga-enye anyị danyị danyị na-eme jegucha ya eguji ya mere. Gbọ ugo bekee ụwa na mgbe ọzọ adịghị anyị na-arụkwa ihu anyị na-acha ihu ebe ahụ ọ na-echa ka ọnwa. Ịgwa ka ha dị ka abụ ejima ka ha ọkwa ka ihe eji eme. Ọgọ m na nwa m nwaanyị sekpuru na ma ọ bụ sebukuru unu unu chọkwa mgbe na mba ọ ga-adịrị unu mma. Anụmji na nwunye unu ga-adị mma. Unu ga-amịta mkpụrụ kwesịrị ka unu mịta. Unu ga-amụ nwoke, unu ga-amụta nwaanyị. Ọ ga-abụkwa n'ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ, ọ gaghị echi echi. Ka anyị kpere ka o mere. Ise. Ndị ọgọ ekene m unu. Ihe mere anyị ji mee ya otu a wụ na ụzọ tere aka, mana mgbe anyị agba akwụkwọ n'Enugu unu ncha ya abịa, ndị ụmụnne m, ndị ọyị m, nne m na nna m, anyị ncha ga-ezukọ ọnụ n'Enugu. Anyị nabatara ihe ikwuru ihe dị ka ibe ebe nọ mgbe akwa ị ga-ama ka ga-esute ụgbọala maka ụmụnne nna anyị ga-eso anyị jee, anyị ga-abịakwu n'igwe. Nsogbu adịrọ, mana a ga-adọwara anyị nri anyị iche, dọwara anyị mee anyị iche, anyị na-emetụ nke anyị. Emewere nwa m nwaanyị na-eje gị dịka nwunye, nụba ya dịka ji, ya nụba ya dịka nwunye. Ọwụ ya na nwa m ka ji ị ya nụba ya dịka nwunye ka ọ nụwa ya dịka ji. Ya bụ di di wee na-eke bụ di. Anyị na-eke ji. Nke anyị bụ ji. Nna m ngwa nụwazie dịka gịnị? Dịka nwunye. Ya nụwa nka di, ọ bụrụ ji. Dịka di. Hey! Ihe mere na achọrọ m ịgba akwụkwọ ozugbo n'ụlọ ụka. Nlarụ ka mụrụ ụkọchukwu m ka anyị tikwa isi ọnụ ka m malụ mbọsọ ya ahụ. Mbọsọ ọbụla ọ ya awụ mma abịakwa ka m bịa gwa unu ka unu malụ. Ọ dị mma nna m. Nwa m, ya agbamekwa bụ jọba wee. Awụ awe a na-agba akwụkwọ. Ọ bụrụ ya. A sị m kedu ebe agbamakwụkwọ nwanụ ga-abụ? Onye akọlọtọ ịghọta ịba ndị Abakaliki asụsụ na hapụrụ anyị ya na ọ dị anyị mma. Ihe mmadụ adịghị alụ. Ọ dị anyị mma. Ee, aga m anọ n'Enugu. Enugu? Ọ dị mma, Enugu ngwa. Ka m si kwu na m nlaruo ka m rụrụ ụkọchukwu ka anyị tikọ isi ọnụ ka m mara mbọsọ ọ ya awụ. Mbọsọ ọbụla ọ ya awụ m ga-anata bịa gwa unu. Ngwakwana unu anyị ahazizie ka unu ya esi bịa ka a gbaa akwụkwọ. Ọ dị mma. Gị na ụkọchukwu kwugbukwe iji anyị ozi ozugbo maka na anyị akara aka na-eji onye ngwụrọ isi ị ga-akwụtụkpọrọ anyị ọgụ mma bikọs ụmụnna anyị na-esokwa abịa, ụmụnna anyị ga-eso bịa. Isi ike onye nwaanyị gbaa ya ume ka njikọ eme esi ejichere ma ekwenu metenu mma. Ugo nwaanyị jee kwado ka Amuche kwado ka ha bata ozugbo chigbaghara ngwa. Mma akpọkwa Amuche na. Jee kpọọ Amuche sị kwado ya kwado ya. Ọ na-amụghị ya dịka Enugu. Enugu. Egbugbu. Amuche. Nke ka esi eme bebe ya bụ ibe ị ga-orige gbanwee nwa. Ọ sịrị ọ dị zụtara m ya, ọ sị mkpa ihe jee jee mba. Hey, ya bụ ọgọdọ dị ka azụ mma Naijiria. Ei, akwụkwọ m ya. Akwụkwọ na ọ bụ ya ọhụụ. Anyị alawo. Mgbe anyị nụrụ n'Enugu, anyị chọrọ ịgba agbamakwụkwọ ma ka ara ha la ha bịa dute unu la unu bịala Enugu. Biko, mekwa ọsịsọ gbaa anyị. Anyị chọrọ mba, mba, mba. Ọgụ na anụ ji so gị. Ọ bụ mụ na ọ ji so. Ọ bụ mụ na ọ ji so. Ụdụ na imechi nwa onye na onye ọzọ ọgụ na anụ ji ọkụ nsọ. Obodo m nsọ. Obodo kwa ọbị. Mma gụ mepe ime obu m. Ị mara ifu moto ahụ na-asọ m na di ya ị nụrụ. Gụ na di ubuchi gị kwa nnuo mama. Unu buchi gị kwa ma ọ dakwara unu o. Ma ọ dakwara gụ na ya. So ị bụ onye onye mba. Ị ga-ebuji onye mba. Amuche! Di mama! Amuche, bịa ka anyị pụọ nụ na ahụ. M na-abịa, m na-abịa, m na-abịa. Chere m na-abịa. Ọnị. Diwa ọma. Maka ikpe ka eme eme. Ọdụ mi fún lọ́dún. Ma ọ bụ onwe ife ọzọ na-eme. Gajewe mama o. Meje weje nọ. Anyị furu gị. Mo banye moto, banye moto, banye moto. Malawo. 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 Mo banye moto, banye moto ka anyị pụọ, banye moto. Ma chere nụ. Ichi hikwara m aka dọ. Eweliwo. Stay, stay like this. You take it. Ọ wụrụ ị ga-iri elu moto. Banye, banye, banye moto. Eh. Aha, Uju. Ka ife anyị eme. Aha. Ngwa. Ngwa ka ọ dị nụ. Imewo papa. Erikwa anya o. Ezizọ ka ewuru o. Same to you, same to you. Malawo, malawo. Erikwa anya o, erikwa anya. Ka ọma o. Anyị na-apụta mgbada. Ife ọma rubekwa anyị o. Iwucha nwoke onye mgbada. Ife ọma rubekwa m ya adụ ga nyere chi m akwụkwọ ọma. Ife ọma rubekwa m ya adụ ga nyere chi m akwụkwọ ọma. N'ebe ma ha gwara mma o. Dị nke a nọ n'elu. Nke ihe a na-akpọ ya upstairs. Ọmadụ ruru ife. Yay! Igwe ogwu onye ọzọ akpụrụ akpụ. Kwụsịgịla. Ka m kwụsị. Chọkwa imetụ aka. Mba nụ. Ife ọnịnị. Ife ọhịa mmadụ dị otie. Kọmba, kedu na-aga? Eh? Mechie ụzọ. Chọrọ na ije metụ aka. Ikiri ihe akpụrụ akpụ. Na m na-ekwuchilu laba anyị. O nwere onye mụrụ tata mara ebe ọ ga-abụ. Nwere onye si n'afọ nne ya mara ebe ọ na-eje. Kene dịrị gị ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nle. Ezi nna m ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nle. Chukwu agọzigo m, gọzigo m. Chukwu agọzigo m, agọzigo m, agọzigo m. Aka nri na aka ekpe m, agọzigo m. Ọ dị m ka na nla, ife Chukwu mere m. Chukwu agọzigo m. Ụwa Chukwu kere ụwa dịkwa iche iche nwanne m. Onye Chukwu mere ife ọma ya kelere chi ya. Maka na echi ya chi dị ime. Enugu nwanne m. Onye ma ife ọ ga-abụ. Onye ma ebe anyị na-eje. Lekenu m, lekenu m nwanne m. Maka Chukwu agọzigo m. Ọ dị m ka na nla, ife n'ime m na-ahụ. Aka nri na aka ekpe m, ọ gọzigo m. Hey! Mana Chukwu agọzigo m. Maka ọnụ mama nkọcha, ife anya m na-ahụ. Ọ gọzigo m. O nwere onye a mụrụ tata mara ebe ọ ga-abụ. Ana m achọ onye si n'afọ nne ya mara ebe ọ na-eje. Kene dịrị gị ezi Chukwu bi n'igwe. Ife ọma ị na-emere m, ọ dị m ka na nla. Ọ dị m ka na nla. Ezi nna m, ezi Chukwu bi n'igwe. Ife ọma ị na- Nwaanyị ma rituo n'ụwa. Rituo ka Mara afụtakwa o. Mara afụtakwa o. Ọ gịnị mere? Ndị be dị otu ee! Hey! Gịnị mere? Ka ihe ọ? Yee! Ka ihe ọ gwanụ? Hey! Hey! Ọ gịnị Mara gwanụ? afụtakwa o. Mara afụtakwa o. Mara afụtakwa o. Chineke na-arịọ, biko ruru. Ka ihe a wụ ụlọ m. Yee! Isi na gị bụ n'ebe ebe pa ha kwara eka. Afụkwa m eka, afụ m eka. Ka ihe mekwanụ? Ka ihe mekwanụ? M kakwara ya na onye ya egbu m, m kara na onye egbu m. Mba, nwe onye mara ya bịa ọsọ mụ abịa. Lachiri be anyị la mpa m la mma m ya chiri uwe gị kwuru lee gị isi m. Mara nọ n'ụlọ ebe o. Abụmeka, biko ruru narị ọnụgharị o. O. Bịa, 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 pụta nụ, bịa nụ. Bịa, pụta, ka anyị banye. Pụta. Biko ruru m narị ọnụgharị, biko ruru, biko ruru, biko m narị ọnụgharị o. Mụ narị ọnụkwanụ mere o. Ndị ori mebere o, ndị mebere o, ndị mebere o. N'elu nụ, ọ nọzi na naanị na akwụ n'elu nwaanyị akwụnye. N'elu nụ, ka anyị banye nụ. Alaba ụgwọ olebo, alaba ụlọ. Ọnụkwanụ bụkwara ochie tọgbọrọ ochie. Igwe onye uwe ojii Ma hụ okwele ebe o, ma hụ okwe. Oche si wụọ. Ọkwụsị m la ohu ewivi ivulu obu. Enweghị m bụ n'obi. Ọkwụsịrị ifuru m lee ya o. Afụrụ m gị n'anya, afụrụ m gị. Ngwa ka anyị jee. Bịawa nụnụ nwaanyị ọma, bịa ya wụ ụlọ m. Bata nụ n'ime nụ. Bata. Mama! Mama! Wallahi. The way Oga for go carry this village girl come this place. Now the wife wey I talk go say I dey go marry come for this village be this. Hey, wallahi talai. God forbid. Kai Allah. Fichaa n'anya, anyị abatago n'ime. Ọ ma mma? Ọ gịnị ka ị ga-eyi ọkpụ? Achọrọ m imechi obi. Mba nọ n'ụzọ, mba nọ. Yiri akpụkpọ gị. Yiri akpụkpọ. Kwa, nchịkọ otu. Yiri akpụkpọ ụkwụ gị nọ. Yiri ya nọ. Nsogbu adịrọ, yiri akpụkpọ ụkwụ gị. Afọ mmekọ ahụ jide nye otu m si chọọ ya. Ebe a ka m na-ararụ. Hiae! Ebe pa hakwara eka? Ọpa gịnị n'aka? Ọpa hara eka. Ọpa? Reka. Ife nnukwu. Matras. Mat. Ọ bụrụ mas. Matras. Mat. Nwa kpọọ ya foam. Foam. Foam, not foam. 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 Hey! Ọ na-emekwa efu. N'ogwesịrị na-emefu. You know, di na nwunye nọ ọ ga na-emefu. Ha na-alalụ. Ibe ha. Hey. Ọnị! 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 Ndefọ! Ndefọ hafụ mmeka. Asị m ka ejinu gosi eme fum fum fum. Machukwa Ivon. Kpasịkwa ekwu. Agbasịla m iwe ma achụkwa Ivon. Ọ dịkwanụ chọrọ ive ọhụ. Mba, ọ na-eme fum fum. Kasi gosi. Ọ na-eme fum fum. Fum. Hey! Ndị dị otu. You like them? Ebe a ka a na-asa ahụ. Hey! Ebe dịkwa nke eluigwe. Ndị sikwa na awụ ahụ n'ebe. Ị chọrọ ịsa ahụ, ịgbanye mmiri, mmiri a na-agbapụta, ịsa ahụ. Ile awụ ọgwụ. Na ndị ekute mmiri awụ ahụ. Mba, mmiri na-agba ebe a. Mee ya. Hey! Ọ dị mmiri na-ezokwa n'ebe. Mmiri na-ezo. Ọ bụrụ mmiri ozuzo. Ihe a ihe a na-akpọ ya shawa. Shawa. Mba, ọ bụrụ shawa. Shawa, wa, wa. Wa, wa. Shawa. Wa, wa. Nenka. Nke a ebe a na-anyụ nsị. Ala ebe a na-anyụ mmamịrị. Ịnyụcha nsị ka onye mmamịrị, ịgbanye ya, mmiri apụta, sachapụ ihe niile. Ile awụ ọwụ, ewere ọwụ na nke. Ewere ọwụ na nke. Ndị otu esi na anyị isi efere nkụwa. Ihe a bụrụ efere nkụwa, ihe a na-akpọ ihe a water system. Laba eleme, anyị kpa nshiri ime ọfịa. Anyị akụrụ akwụkwọ ejiloko were vicha ọhụ ọhụ si anyị. Sịlị wọrọ ọwụ gbe ekele na bụrụ ịla aghọtakwa m. Nwanne ya. Ọ na-afụta. Enu. Ile aka na ezi ezi ike na-esi na mfu. Nye ya nsị. Ihe ị ga-ahụ. Ị ga-ahụ obere obere. Ị chọrọ inye ya nsị. Iwe ihe niile m chọrọ na nwaanyị. Ịma ka esi esi nri. Nri ya atọgbu onwe ya. Ọ gịnị? Ive, ive, ọ na-atụ m ụgụrụ. Ọ na-atụ m ụgụrụ. Ọ dị esi? Biko, chee gbanyụọrọ m fon. Ma mụ na mara agbanye agbanye. Yee! Ọ nịkwanụ! Dakwanụ vile metụrụ m aka. Ọ nị. Okay. Ama m na ike gwụrụ gị. Ka anyị rahụ ụra. Maybe n'etiti abalị, anyị nwere ike tete m ofe ọnụ. Ọ ruru na okpukpu ya naanị ba, ọ ga-adị m mma. Okpu? Ha! Ndakwanụ nke nwe okpu. Ala ekpukpu ekura. Okpu dịkwanụ n'iche n'iche. Okpu nke ọzọ. Amakwa ivela aka ma a na-erekwa okpu. Ndị nke a chọrọ ile ekpu okpu lekura. Nwaanyị mara ụra. Nke a na-ekpu okpu. Mgbe e mepere ha vọọ ya ọhụụ. Ku. M si na oyi na-atụ m. Ha na-asị m okpu. Kụrụ nke okpu. Okay. Mma arapụghị gị rahụ ụra. Rahụ ụra ka m rahụ nke m. Ụgụrụ. Well, wait till I talk myself. I don't know where I talk. Oh yes, no, give me. The man who even know. Papa, anyị si n'ime ji Abakaliki wee gbagote na mba. Anyị na-achọ nwanne anyị nwaanyị Amuche. Amuche! Ọ bụ na ya mechie ọnụ. No, Amuche. Amuche ndị abịa nọpụta ebe. Ndị ebe ọnọdụ. Amuche! Wait, I dey go. I never talk to me who I be. I don't enter it. I just stay for this place. I don't know where I dey talk about over. I dey talk where they talk. Where I dey go inside the compound. Na me I dey stay for this place. I no understand wetin I dey talk. Oh, oh, oh. Now this village I be, they dey sick is Make I come inside, Now this village. Hey! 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 Mama, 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 mama. No, mama, ga ni bekee. Thank you. Eh? Gịnị thank you? Ne, kemgbe anyị batara ebe a ka ọ bụ na-ekwu nshi thank you, thank you. Kedu nke bụ thank you? Ọkwa ive ewilebe. Ha! Unu abata ọnụ liva eme. Ee, gbanwe ọkpa n'ezi. Lebe, ife ọwụla ime, ha sị thank you. Ime ife ọjọọ, ha sị thank you. Hey! Ime ezigbo ife, ha sị thank you. Ha! Akpakwa ife ọzọ. Ọkwa ife ọyị o, naira agbado kwa ha, gịnị na-ọzọ thank you? Era thank you leme. Mana sị nkwara wa muche, mụ na onwe m amakwara mma ihe. Ọ dịkwa Thank you. Thank you. Thank you nke gị kwa. Ọkwa nkwuara na nwoke ejinara ego, gụ na-eme ngọngọ. Ị na-eme ngọngọ. Gịnị onwe afọ ọmụ? A na-ekwu ife ịlarị, ọ ga-esikebe fụta. Bọm, ị makwara m kara mgbe ọhụrụ ụlọ bakwara eka. O jere ọrụ emekpala ọlọta, ọ ya alọta. Mgbele atụghị ya lọlọta. Na ndị gosi n'ụlọ anyị lọpa ha kwara eka. Thank you. Thank you. Unu gaa nje na m gosi unu lọpa ha eka. Thank you. Well, like the ladies, my wife, I said, cook food well, well. Hey, you are. No wonder Oga, I go saying village, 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 I go marry a woman. Okay, now this food that they call them for. Obunga, Obunga, Yowa. Hey, the food I sweet out of this small. Hey, yowa, yowa. Thank you. Ọ ka abanye n'ime. Be gị mara mma nke ukwuu. Daalụ, thank you, thank you. Ben, ndị a wụ ndị ọyị nwunye m ha si obodo gbagote. Ọmụwa Ben. Ben Johnson. Oh, papa. Ka anyị bịa kene ego. Ben, Ben, Ben. Ọnụ, nke ike mmanya ọgwa. Ọ ka ha si eme na mba na Amuche. Mama ụdị ife ọma na mmị, ọ bụ mụ na anyị na-eri nri. Kedu ihe Ben Johnson na-agbara ọsọ? Kedu ihe na-achụtụ Ben Johnson? Maria, ọ bụrụ ndị mmụọ. Ọ bụkwara egwuregwu. Ndị a ji aka eri rice o. Ọ bụ ihe ha na-achọrọ. Ihe a ihe m na. Ọrụkwa na ndị ji aka eri rice m nụsị ha na-eti hiai hiai. Nwanne nke a nke na-agbakasị m isi. Ngacha ọlụ bata na-etiri m hei hei n'ụlọ. Nwanne biko gbaalụ gbaalụ maka efe efu ụdị. Ọwụ alụ ọnwa anakọta lụkwute otu lụkwute wele eke nwere kwe ya kwa m na-ekwekwe lụ nwaanyị ụjọ na-atụ m ịlụ nwaanyị kwa ihe ka m ga na-ahụ. Nwanne m nke m nke m nke m akarịzigo nke m akarịzigo ọ na-agbakasịzi m arụ. Ọ na-agbakasịzi m arụ. Biko ka chebe ya. Mebi n'abalị ka m ga-abatazikwa. Ka chebe ya aṅụ mmanya. Ị ga-eme n'isi na ahụrụ aka riwe rice ma udo dị. Ọ bụ ote m vụrụ ya leka ahụ. Anyị na-ebukwe ndụ ndị ọzọ. Anyị na-emekwe ka ndị ọcha lete ịvụ ife mkpileke ure. Ọ ya ụta anyị na-eme. Ihe n'isi m, ọ bụ ntutu onye ọzọ ife mpara peli isi otu. Ọ ya nụ. Dịka ife anyị panishi, ọdụ mma. Agụ nte isu na ọdụ mma. Di m sịkwala ọdụ mma, ha fụrụ m ya. N'ife a adịkwa mma, gụ mara otu udu idu ị ga-epufu. Na ọdụkwa gị nwaanyị a na-ekuge koi koi. Abi, ọdụ gị nwaanyị koi koi. Fio. Na m kara unu ife ọzọ ala emela aka. Unu sụọ ya sobere sobere ọha la asụ. La ha la-asụkwa sobere sobere ka ndị ọcha ka ndị si obodo oyibo fụta. Ọ bụ ote ha na-eme. Ị ya ebido na ịbịa sụọ ya sobere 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 ma ịsụ ahịa sobere sobere ha ka ha tụfujekwere ụwa ọnụ ha fụjekwa ụka mmadụ. Anyị nwekwara ọkwa eziokwu. Iloteghị na onye nche ya dara ịsụrụ mụ na gị sụpịrị sụpịrị. Anyị wee chịrị ya wee tarie n'asụsụ be anyị. Ka m banye n'ime. Honey, honey. Ne, ne. Oho, fụtakwanụ gịnị? Mmanụ anwụ. Mmanụ anwụ. Hai, ịbụzi mmanụ anwụ. Ọhịa dị m kụrụ ya. Anwụ agbagbukwa egwu. Mgbe ọ bụ na ọmanụ nri, ma ọ kara mma. Mmanụ anwụ. Ndọkwanụ nke ihe udu oti. Ọ nịkwanụ. Ndị evele wo bụ iwo. Ị hụrụ ndị ọyị gị nwaanyị a? Ọ bụrụ ma ha ga-anọ n'ụlọ anọte aka, ụnụ ya akwụsị nka nka asụsụ ụnụ na-asụ. Obele ha na-eti hei hei. Keke mmadụ bata n'ụlọ ya na-etiri ya hei hei. Ụnụ ga na-asụ Igbo mmadụ na-anụ. Igbo wụ Igbo. Akwa ị na ihe m na-agwa gị. Mmanụ obi kara. Ọ ya evele wo bụ iwo. Ee, ọ na-ewo m iwo. Ọ kwesị iwe m iwe. Hei! Ị ka na-eti hei. Nnu he. Ewere m ụla mawapụ gị anya. Ndo. Ndo nke gị. Di m, ịghọtachena ife ele m otie wụ asụsụ ndị be anyị ha na-ewo iwu ha na-eti hiae obila asọkwanụ ha ụsọ ha na-eti hiae maka ọ nọ ha ala ọnụ ọ na-anọ ha ala ọnụ ha na-ama na mgbe ha na-eji ya aka na ivọ Ọnụ unu n'ọnụ. Gewe ntị. Ọ bụrụ ma iwe na-ewu unu, unu na-eti hei. Iwe wesịrị unu n'ụnụ a. Ana obi a na-asụ unu ụsọ, unu na-eti hei. Obi asọzụla unu ụsọ n'ụnụ a. Akwai na ihe m na-agwa gị. Asụsụ a na-agbakasị m ahụ. Hiae. Anwakwala m o. Anwakwala m. Anwakwala m. Kwanyere onwe gị ugwu. Ben, ihe a wụ ihe a na-achị ọchị. Ọ wụ ihe a na-achị ọchị. Ị hụrụ na ụmụaka a ewerugo ebe m gbugharịa ya ọ dịka eke Abakaliki. A na-asụ ụmụ nka nka asụsụ m adịghị aghọta. Obele ha na-eti hiae hiae. Nwanne ihe onwe m na-emezikwanụ m o. Ịchado, mana onye nsị ka m gwa gị, ihe dị n'alụmdi na nwunye dị imi karịa enyi nwoke na enyi nwaanyị. Ihe dị n'alụmdi na nwunye wụ iburu obe nwunye gị, nwunye gị eburu obe gị, ịbanye ịbanyegokwa. Nwanne onye m na-anụ ọ bụrụ Amuche, ana m anụ ndị enyi ya nwaanyị. Ị ga-anụkwa Amuche na ndị enyi ya nwaanyị. Ị ga-akawakwa nagide Amuche na ndị enyi ya nwaanyị. Ndị Abakaliki nwekwa ịkpọta otu onye ndị ezinụlọ ha, nne ha na ụmụnne ha na ụmụ ụmụnne ha agakwa ncha ju n'ụlọ m. Ịchọkwa na ị chere ịdị ndụ. Achọbukwara m ịchụ na ha n'ụtụtụ ahụ. Asị nwa ha asị ha lawa, chaa aka ghọrọ ọgụ Biafra n'ụlọ m. Nwunye m ga-anọgide ṅụọ ọgụ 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 ịsị imere gị n'ụlọ nwaanyị. Ihe ị ga-emekwa ewu nwute ị ga-esi ndụ gị dị m mkpa, nagide ha, nagide ha. Ịka ma ịlata ibupụrụ ha ihu, hapụ ha were ndụ gị mere ihe. Otu a na-ahụ bịa nga iyi were mmanya mere m ọjị m na-aṅụ, enwere mmanya ke m. Nwanne adị m aṅụ, adị m aṅụ. Ị na-aṅụ mmanya kwanụ gịnị? Na Ben, ara agbapụla gị o. Sorry, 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 Ara agbapụla gị. Nwanne atụpụrụ m n'ọnụ iwe were. Chọkwa m ka ihe a mekọsị mee m ya ọfụma biko. Mechaa ị ga-ala ike ya. Ndị otu i mere? Ndị ma nnọọ nọ. Ụmụ ya nọrọ, ụmụ ya nọrọ lebe. Ị ka na-eme mmadụ isii e? Emechara m. Ọnị kwana ọnị, ị chọrọ ịkụwara ha efere nkụwa? Dee n'ibe ọ lebe ọ. Achụkwa ibe ọhụ ị na-eme otu ọhụ. Nnọọ. Ị chọrọ ime ihe isi? Ndele ahụ. Ngwa ole ị chọrọ imeghe, mee ya adụ ha mma, mee ya. Nne, bịa ka mme gị so nwa ada. Mori. Ndị otu m ga-esi bụrụ onye mbụ. Jee nụ n'ọnụ kwanụ. Gụrụ onwe kwanụ. Ị na-awị ala? Ete ụzọ. Ka mme gị si. Jee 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 lụso ya mawa mma. Ka mme gị si na ọ ga-ama mma. Bịa. Jee chọọ mma. Ndị ebe na-anọ. Onye unu bido n'ime isi ọ na anyị lafụtara anyị jee ebere aka. Hei, nọ na hafụ m. Na anyị jee sita ebe. Anyị lafụta. Enyi m okwuru nwayọ. Mekwe ya isi kpaghara aka. Hai! Gịnị ya gịnị ya? Nwatakịrị adebegoro ọkpọ ịhụ a. Iwe ele. Aga m asị ihe na-ewu m ewu. Ihe na-ewu ewu. Sị agịrị o mere. Ndo ndo ndo. Hai! Ibe ya na-afụ ụfụ. Ndị dị isi na ọtọ ndị na-eme na Abakaliki. A na-ejike nwayọọ. Ndị dị isi iburu ibe na-apịgasị m isi. Ị chọrọ igbu m? Ndo ndo m ga-eji nwayọọ kịta. Oo, nnekwu niile n'ime ebe unu na-eme. Amuche kekwara na nwa Amuche bịa n'uduru mfu n'ebe afọ mfu dekubere ebe na-eme m ife. Agụtadị m ihe ọ na-asị n'isi na-afụ ya ụfụ. Jiri ya nwayọọ. Oke, ọ na-afụ ya ụfụ. Ọ na-afụ gị ụfụ? Iwe ibu nke anyị. Bịabanụ ne. Hey! Ha gịnị na-emekwu? Anụ m ihe kwuga. Wee, jọkwa ne. Jọkwa. Ihu gịnị makasị? Ha gị bụ amba. Wee, nwatakịrị adịbado ọmọlọma ee. Gị onye bụkwana onye? Aha m wụ Chioma. Anụga m ebe ị ka gara okwu n'olu be anyị, masị m bata n'anya hụ onye egwu onye na-ekwu nụ. Ị bụ na onye ahụ ugbo, enwere ịsụkwanụ bega. Eweli iwe, o teela aka nha afọ Abakaliki anyị. Ọ ya mete nji asụ. Nsogbu adịghị. Mụ onye bụ Uju. Anara m ihu onye nwaanyị. O jeje alụ a. Ya o duru mgbe ibi ebe o mechaa anyị na anyị na-amakasị. Ịmụ onye ọhụrụ ibe a. Ee. Ọ bụ a mere m bịa. Amuche bụ ha, ọmọ bịa, eme hụ a. Wee, ịdị makasị. Enwe na iyi kwenu bere olu. Ihe a na-akpọ ya earrings. O yikwere ine o. Ee, o na-ewu. Ị na-amakasị. Jọkwa. Jọkwa na-ewu. Jọkwa. O, kpanye o, kpanye na emeche m ya emeche. Kpanye. Mekwa enyi isi, afụkwana ya ụfụ. Anọmọ na ikwe hụ. Ọnụ ihe m kwuru, ọ ga-eme gị isi ọfụma. O nwanne m. Jiri ya nwayọọ. O. Hey, Amuche. Eche mmanụ nwata. Ọ bụ onye ibe anyị. Agụsịrị ọ nwere onye. Jọkwa. Hey! Iwe ebe anyị? Ahụ m onye Abakaliki. Ao! Aha m Chioma. Mụ na Uju ahụla tupu na abịa. Hey! Ya ndị mba anyị nọcha na mba nọ. Ha! Mama, tara ihe na-amachacha achịcha. Ọ na-amakwa gị nwee ọhụụ. Ehi na. Ihe awụ nnukwu obodo. Ndị mmadụ si ebe dị iche iche na-abata obodo a achọ akara aka ha. Hey! Ala ebukwenu. Ebi m na New Haven, mụ na nwanne m nwoke. Gị nwakwanụ? Otigba Christ. Ebe anyị mbụ. Ebe anyị mbụ. Otigba Crescent. Hai! Era na akwụkwọ onye. Isi na lebe. Obi dị m ụsọ ịhụ unu. Ụmụ nwanne m. Ndị ebe ejekwenu. Anyị na-eso n'afọ. Ọ na nwaanyị na-eso laa n'ebe unu. Hai, so soro na anyị ga-emara ibe anyị. Ahụkwala m nwanne gị nwaanyị, obi dịkwa m ụsọ ịhụ unu niile. Obi dịkwa anyị mma ịhụ gị. Otu ide kwere na ere otie. Ladi m nọkwala ụlọ. Ma lụọ okwe di, ụlọ anyị pa ha kwara aka. Akpọfelekwa ive. Ma egbukwe mmadụ ma ị nara m di m. Emelekwa ụtọ m. Ma egbukwe maka afọ. Onye mụrụ taa, Chukwu agọzigonu, ọgọzigonu, ọgọzigonu, akanụ na kebe m, ọgọzigonu, ọ dị m ka na nna, ife Chukwu mere m, Chukwu agọzigonu. Ọ bụrụkwa na ama amaghị biko kọwara m ụwa, maka na onye ajụjụ ọ naghị efukwa ụzọ n'ụwa, iji ụwa ọ dịkwazị ya ọgwụgwọ. Amaghị m n'ụwa ga-adịkwa m otu a, lekanụwa ụwa dị iche iche, ebe ụfọdụ nọ nọ na-ata afụfụ, ndị ọzọ nọkwa n'ụwa na-eri n'ụwa ndo. Ekene dịrị Chukwu onye zụtara ezi di m, ha nwee bịa na nwee mepee mmanya, iji ụwa otu isi adị. Ọ dị m ka m nọ n'ala. Ekene dịrị Chukwu onye chọtara nwa ogbenye, wee bunye nwa ogbenye n'ụwa ọbụla ọgaranya. Ewuchi m, ewuchi m, ekene dịrị gị. Amaghị m ụwa, ụwa ga-adịrị m mma otu a. Mbi ụwa ọzọ, ya dịkwara m otu a, ụwa ebighị ebi. ka na nlọ. Ezi nna m, Chukwu mbọ m. Enyi mepere gị dara. That would even be fun. Hey! Ụgbọala isi n'elu, oshi n'ala, oshi n'aka nri, oshi n'aka ekpe. Ndị ọ dị ka mba mba ife ọma na nri. Ndị nke gị ya gere anyị. Ife ọma kwa ere ere o. Ọ ta anyị bụrụ ala ka ọ na-abata ọnụ ife ala eme. Ashụ gị na ya bụ mba na nyekwa ọnụ. Iyi ama ndị ọgba ọgba n'ala. Ya ama nke ashụ na ọ bụ eke. Ọkwa eke ka nkele. Keke. O keke. Ya yakwa ama ọgba tum tum. Ya ama ndị oji abalị eje. Ma ndị na-egbu mmadụ. Ya bụ mba na dịkwa ka ọ bụrụ ndị ndụ ndụ ka emefukiri ya. Ọ dịkwa ka ebe ndị nwụrụ anwụ na-ebi. Aga m agbakpuzi n'afọ nne m. Unu echegbuzila onwe unu. Anyị chegabichere ihe niile mgbe a bịara ọhụrụ. Oge dị anya ọ ga-amara unu ahụ. Weta obi unu ala. O nwee ebe m ga-edu unu ga. Ndị unu ga unu ahụ ihe. Afọ unu ihe ahụ kọga ebe a. Chioma. Dịka ndị mbọchị ị bịara ebe. Ele ihe ọ Lekwa Chioma, ị bịara mba ọma mbọchị onu ị ga na-esụpịa cheta na-asa anyị n'ige idugharị anyị. Nwanne, weta obi ala. Nkiri unu ga unu afụ ihe. Ihe unu kọga. Chioma na-abụ m ugwu o, ndị onye si m ga-eme ụdị ife ọma n'anya. Wallahi tallahi. I dey hear am for Igbo. I never hear this kind of Igbo before. When you go dey speaking, kan kan kun kun kin kan kan. Kai, go to bed. Kai. Ndị enyi m kpọ jee mvụ mkpọ ha jee ha ji mekpa isi ihe ha dụkpawo mmala enyi ugbu a. Ne, echi m ga-akpọ gị aga afịa ka anyị gaa gụọ ihe ndị ọzọ fọrọ ihe ụmụnne gị na ndị ọyị gị ga-eyi mbọsị ahụ. Ee. Hai. Dị m mma. Chineke gọzie o. M mara mma ma obi ya dị ọzọ ya na ụmụ nwanne m. Ha niile obi adụba ha mma. Chineke gọzie o. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. Nke a nke ụmụ nwoke nọ ya suit. Amuche. Nke akwa. Ọ gịnị? Ọ gịnị? Onwenụ. Onwenụ. N'onwenụ. Bịa enyi. Ị chọrọ ikwu okwu. Lekweghị ka anya gị na-acha mmemme bifo ite afọ ebe a nwụọ. Aka m ada ọkwa. Onye onye na-ekwu. Kwee n'oge. Onye onye na-ekwuru. Hapụ m aka. Mgbe niile na-ezu njọ njọ. Hapụ m aka. Ekuru nga afọ ọbị. O ka ka ka. Enuwe ka. Bịa, daivele m. Ọ kwara ile m otie. Ọkwa nzu ụtụtụ ọ. Nzu ụtụtụ ọ ipere m nri o. Ebe ọ na-achọkwa ịsagbu m. Ogwe ebe mmadụ a na-abụ ihe. Na sị chọrọ isugbu ebe gị nọrọ ebe dee ihu ga nka adaka nọrọ elu osisi. Amuche, ọ gịnị? Ọkwa nsị na-agụ otie ole eme ga ebe chọrọ ịdapụ. Si na akpa gị. Njụọ gị ihe na-eme gị, isiri onwenụ. Onwenụ. So isi nyụrụ ndị a si na na butik. Biko, nne, onwebe ya nyụchi. Nwe bara n'isi na ngwa bịa. Apịa ka ọ ga nyụchi bifo nyụchi n'ala here. Gị na onye? Onye jide anyị elu. Ọgwa nsị na-agwa ebe. Suspect na enwe ihe na-eme onye a. Oge o ji na-emetụ suit nwoke aka. Ọ dị confused. Amuche, bịa, bịa, bịa. Nọrọ ọdụ, nọrọ ọdụ. Nọrọ ọdụ, nọrọ ọdụ. Si na mmanụ ma ife ọla. Apịa, apịa. Ọ nọkwala ebe. Apịa, apịa. Ọ nọkwala ebe nke ka ọ na-akụ ụka. Apịa. Mepee n'ụzọ. n'ọnụ ụzọ. Ọ sịrịla gị tụnanya aka iri na aka ekpere o mepere. Ee, ma ọ chọkwa n'imepe gị hapụ ya nọrọ dị a echi akpọta weda. Mee ya, mee ya, mee ya. Ị sara ahụ? Ọnwụ ibi jere naanị megide kpọchi onwe n'ime ebe ahụ. Ganje. Iwe. Ganje, mama na ibi mere. Ganje nu. Nne, ị na-anụkwa ihe m na-anụ? Gịnị ka ị na-anụ? Richard. Richard Kole, gịnị mere ya? Na Richard na-akwado ịnụ nwaanyị. Richard na-alụ nwaanyị. Onye kwanụ ka ọ na-alụ? Ị ma na Richard jewere Abakaliki ga-akpọrọ otu Mgbeke. Afa ya ọma ga-ede. Oyibo ọma ga-asụ. Igbo ọ na-asụ asụ. Onweghị onye na-anụ ihe ọ na-ekwu. I kwuru eziokwu? Ị ma na ihe ọyị nwaanyị mmatụ nwụrụ gasị. Mma Nkechi nke na-ere ihe n'ihu ebe a gwara m ihe niile otu o si na-emegasị. Ọ pụta na ụzọ na-eti mkpu, ọ pụta bụba ihe n'ihu na-emegharị ka ndị ara na. Ya wụ na nkonukọta niile a Richard konukọchara, onu niile a o nuchara, ya wụrụ nwaanyị Mgbeke. Mgbeke onye Abakaliki ka ọ gara ga lụrụ. Hee, okwu afụkwala na ihe ọzọ. Wele ihe ị chọrọ n'ime ugbu a. Ma nke na-etiwa m obi bụ na Richard na-agba akwụkwọ echi nke na-abịa abịa. Olee ihe anyị ga-eme? Akwa nwanne gị nwoke wụ onye amị. Ee, Ebuka ebe anyị. Onye na-agbagharị m n'ime obi. Anyị jekwuru ya ma ọ ga-ekwe ka okwu nụkọtara mmadụ atọ ma ọ bụ anọ ka anyị jee ụlọ ụka ahụ tisasị ebe ahụ. Ka a ga-enwe isi kwuo onye ọzọ. Ịma na Ebuka ebe anyị aga ekwe. Ọsọ gị pịa isi n'ala nga ọ ga-ekwe. Chọọ onye ọzọ ị ga-ekwu. Na ọ ga mkpe. Mba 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 mba. Ka a ga-enwe isi. Hai. O nwere onye mụrụ tata mara ebe ọ ga-abụ. Nwere onye si n'afọ nne ya mara ebe ọ na-eje. Kene dịrị gị ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nla. Ezi nna m ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nla. Chukwu agọzigonụ m, gọzigonụ m. Chukwu agọzigonụ m, gọzigonụ m, gọzigonụ m. Aka nri na aka ekpe m, ọ gọzigonụ m. Ọ dị m ka na nla. Ife Chukwu mere m, Chukwu agọzigonụ m. Ụwa Chukwu kere ụwa dịkwa iche iche nwanne m. Onye Chukwu mere ifeọma ya kere chi ya o. Maka na echi ya chi dị ime. Ịnụgo nwanne m. Onye ma ife ọ ga-abụ. Onye ma ebe anyị na-eje. Lekenụ m, lekenụ m nwanne m. Maka Chukwu agọzigonụ m. Ọ dị m ka na nla ife n'ime m na-ahụ. Ihe otu Richard si gbana. Ihe otu Richard si gbana. Jenny, ebezina. Ebezina akwa. Ike ọ na-agwụ gị. Ịma ihe menụ. Anyị ga-agba mbọ. Anyị ga-agba mbọ hụ na Mgbeke ahụ ọ lụbatara n'ụlọ ha ga-enwe ezumike n'ụlọ ahụ. Ọ ga-enwe ezumike. Ebezina. Ọsọ ka ọ ga-eji gbafu. Obi ewuwela m. Ebezina. Ịma na-apụkarịcha n'anya. Ama m na ị hụrụ ya n'anya. Ama m na ị hụrụ ya n'anya. Ebezina. Ebezina. Ee, ekwu ahụ ị kụziri m otu esi agba ya, m la-agba ya ka ọkụ alafta. Egbugokwanụ m oge. Mgbe rapụ ya, rapụ nni, rapụ nni. Mma m ife mmemme nwa. Iri jehewu nri tupu gị eje ya ọrụ. Mba, hapụ ya. Ị abịa kụziere m enu. Mechefuonu mgbe ọhụ ị kụziri m ya. Ị abịa kụziere m ya maka na m eri nri ma ije ọrụ. Mma, jewe, nsogbu adọrọ m ma bịa ka m kụziere gị. Jewe. Ka nnete oke ihu m Ya n'ụzọ mmefụta ya n'ọzọ daa azọ. Ha, n'ọsọ abụmam, ịma na ebe a na-eri yoro. Ọ dịkwa na ụlọ akụ ebe ahụ ụlọ afọ hụ nlebe. Adịkakwalụ m. Ihu adịkakwalụ. Ngwanụ, sị anyị kwuo n'ihi ma na mbụ une onye ndụ na-achọ n'ụkọ ịma mma. Ma anyị dụnụ mma, ọ bụ mere anyị na-etebu ya, iwe wekwo. Ngwa anyị fụ. Ndebe anyị gidebe ibe. Kwụsị alebe m. Anyị eju n'ọkpa ruo n'ụlọ ụzọ ebe ahụ gbaa na anyị agbazie moto n'etiti ụzọ ahụ gbazie ụgbọ jee ezi. Ngụ na onye ndọta nga isi jiri ọkpa gị ga-ebu ma ọ n'ebe ọ bụ adịwa anya ọ dịwa anya mmejikwawa ọkpa ege. Ọhịa gị na-eji ọkpa si la nzamgbo na-eji ọnụ eke dawanụ nke nke ke ịlarịa njọ njọ ti. Ee, anyị nọ n'Abakaliki mgbe ma nte anyị afụtawo mba. Anyị nọzi na mba, anyị ga-imege ga ndị mba ndị ọta mmadụ nga isi tara avụ jiri ọkpa fụ gị. Anyị nọzi na mba o, ya bụkwa n'ime ọ mara nte. Ndị makwa na ndị mba na na-emekwa ka ha ada anyụ nshi. Ndị ma na ya ada anyụkwa nshi. Ị ka anyị hewu nsị mgbe ị bịara ebe. Mba. Ọ bụ inyugo. Ma anyị bekwọ, o nwebekwọ nke m nyụrụ. Unu ga nje ọ dịkwa ga mmiri chọrọ izo. O nwere onye mụrụ tata mara ebe ọ ga-abụ. Nwere onye si n'afọ nne ya mara ebe ọ na-eje. Kene dịrị gị ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nle. Ezi nna m ezi Chukwu bi n'igwe. Ifeọma ị na-emere m ọ dị m ka na nle. Chukwu agọzigonụ m, agọzigonụ m. Chukwu agọzigonụ m, agọzigonụ m, agọzigonụ m. Aka nri na aka ekpe m, agọzigonụ m. Ọ dị m ka na nla, ife Chukwu mere m. Chukwu agọzigonụ m. Ụwa Chukwu kere ụwa dịkwa iche iche nwanne m. Onye Chukwu mere ife ọma ya kelere chi ya. Maka na echi ya chi dị ime. Enugu nwanne m. Onye ma ife ọ ga-abụ. Onye ma ebe anyị na-eje. Lekenụ m, lekenụ m nwanne m. Maka Chukwu agọzigonụ m. Ọ dị m Dịka akwụ ụgwọ m nọ. Ama m na akpakwa mmiri. Anyị nọ ọrụ ebe maka ụmụ anyị nọrọ ebe. Hey! Ha! Unu everyone! Chukwu agọzigonụ m. Ọ bụrụkwa na ama amaghị biko kọwara m maka na onye ajụjụ ọ naghị efe ụzọ iji ụwa ọ dị mmasị. Mama ụwa ga-adịkwa n'uju. Leka ụwa dị iche iche ebe ụfọdụ nọ nọ na-ata afụfụ ndị ọzọ nọkwa n'ụwa na-eri. Ọ gwara anyị egwu. Hey! Iwu na-eme ihe. Hai! Ọnị! Eh, Ndaibo! Ndị one ndị ọma? Mara ha. Unu ndị one o. Onye gwara unu na a na-anyụ amịlị ebe a? Onye gwara unu unu ga-esi ebe unu si wee bịa n'obodo anyị a wee na-anyụtọrọ anyị mamịlị? Legodu unu a, ụdị unu ọdịnabụ unu. Anyị anyụtụwo n'ụlọ. Anyị anyụtụwo ụlọ. Ọnị! Anyị o mere ife ọjọọ? Iji ụgwọ ịgbafa nwa amịlị ọ ife ọjọọ? Dịka nwa amịlị gụọ anyị ma anyị agbakwe, ọ mmehie? Unu ga-eso anyị jee n'ụlọ ọrụ anyị ka anyị jee zukọ ọga anyị dutere anyị ọrụ iwu. Kịta kịta. Lejere ụlọ ụlọ ọrụ unu m larụ na mbụ. Oke, jide anya ka anyị sị. Hello? Biko, Ọga Richard na-ekwu. Ee, biko o nwere nchọrọ ịgwa gị, nwunye gị aka kpalịa. Ee, ya na ụmụ nwaanyị abụọ ha ncha so. Ihe mere wụ na ọ nụrụ mamịrị n'ebe ọ na-ekwesịrị ịnyụ, ndị ọrụ ụzọ wee kpalịa aka. Ọ nọ n'ụlọ ụlọ anyị. Ee, biko bịa ka ibe dulie, ọ gafere na taa, ya na ndị ọyị ya nwaanyị. Ọ gafee taa, ọ wụ na ị bịara obedulu nwunye gị echi niile anyị na-edu eju n'ikpe mịa mụọ ndị ọyị anya. Ee, biko ma ọsịsọ bịa edulu ha. Ị na-abịakwata ikwu ibe na akpa. Oke, daalụ. Amuche, ma ngụkwa. Ọkwa mamịrị wụ ive nala agụ anyị ụtọ hụ. Anyị si n'ala anyị ba n'anya lebe ọhụ. Maka na mmamịrị na-agụ gị ịnọ n'ụzọ iche nwoke ịnata ịbọghị ike n'ụzọ nyụwa mmamịrị maka na ịwụ nwaanyị ihe nọ na-emegbu. Chọrọ anyị ba ya lehụ anyị. Nchi Amuche, m shi nyata jụọ maka na anyị bụzi ụmụ nwaanyị mamịrị kpaba anyị anyị kpaa ya. Chọọ ka akpa mamịrị anyị gbawa. Mechie ọnụ dị ya, mechie ọnụ. Chelugoro Amuche, so ikpo ndị oyi gị nwaanyị adịwochiriru ka ekpo kpọrọ ha gawa ahịa. Unu edochi iru ntụ a gawa ahịa. Ọhịa gị sịrị la anyị na-ete ntachala anyị na-ete ivele ihu anyị tupu anyị afụ hụ. Ọhịa gị nwe onye karịa. So maka na asị gị tewe ihe n'ihu. Asị gị were saklọs penti tee n'ihu. Dịgịrị ka unu dị. Hai! Nwa ihe mmadụ ya ga-afụ. Nsogbu adọrọ. Ee, unu esichago nni nwa. Ke ni unu ihe unu ga-adị mma afịa ga-agote. Ndị obodo. Uju, Obi. Ndị obodo. Ee, mechite ugwu, mechite ugwu. Ọ dịkwa ka anyị hafụrụ ya n'ime ụgbọ ahụ. Kai, Chineke. Chineke ka unu ụwa pụtara ihe, ka unu ụwa pụtara ihe. Maka Chineke nna, maka Chukwu ntakịrị pụtara gị, nnu ya ya ga-eru ka mmadụ ụra. Ọ gịnị na-emere gị? Afụnụmeka. So, ntụ aka esi bịa bi? Afụnụmeka na nkụ na ụra. Ọrụkwa egwuregwu kwụsị ahụ. Ọrụkwa egwuregwu kwụsị ahụ. Mmalịkwana m anya ahụ. Kike mara esi lụọ nwaanyị ihe a na-agụgbu ya. Ihe na-achị gụgbu m agụgbu. Ọ na-agụsi m ike. Lee m anya n'ukwu, ukwu na ukwu na-anyịzi m arụ. N'afọ mmepe ihe a mmemme biko. Mamụkwa ivila aka. Mamụkwa ivila aka ha funu m ekela m kule ụra na ọ nịkwa. Kwụsịkwa ya o, kwụsị ya. Ya gwuru egwuregwu kwụsị ya. Ị akwụrụ m ụgwọ ihe a, ị ga-enye m ihe a n'abalị a. Achọrọ m ime ihe. Ma etikwe mụla ndị mmadụ fụta ha fụkwa m ekela m ụra. Jee mkpu. Ha fụ m eke o. Ichi ịkụ ụra. Ị na-eku ụra, ma na-eku ha. Alụ gị ibi na-ekuru m ụra. Ha fụkwa m na m kụ ụra m na-eku. Ee, ka m kwuo ihe. Ọnị ọnịkwa akwụrụ m eke ha fụrụkwa m eke. Ọwụrụ egwuregwu gị kwụsị ahụ. Ọwụrụ egwuregwu gị kwụsị ahụ. Lele bigodi maka bigodi maka ya. Kwere anya wụ. Oke. Bịa ka ikwu ụra. Ị na-ekwu ụra. Na ihe na-agụ m na-atigbuo zọgbuo. Ndị apụta hie, a mere ihe ha ka agụ hie. Ọsọ ha ha hie ebe ahụ. Ọsọ ha pụta echi. A na-eche ha ha pụta ebe a. A na-ezọ ya ilu. I will kill them. Ị ga-ahụ ihe m ga-eme ha ma ha pụta. Ị ga-adị surprise ma enyi gị nwaanyị na-eme ha. Lewe anya na ha. Stop there. So it's you. So it's you, the village in Mgbeke, that wants to come and snatch away my fiancé from me, abi? So it's you. Amuche, onye ka bụ mata m ọkụ elu na-abọ ndị a? Eh? Ekwekwala nke ha ka ugbo mmiri. Look at their makeups. Come. Is it not you she's asking? Can't you talk to her? You okay? Ordinary English you cannot speak. Ordinary English. Look at you. Eh? Do you know me? Look at. I'm going to Amuche. Otu nshi avụma ndị a. Ọkwa aya. Ha ejikwa ọgụ bịa. Ha echekwa aya bịa. Ha ti aya. Aya daa anụ n'ebe. Ma egbu nne mmadụ. Ma egbukwe mmadụ. Unu ka nte. Come back here. Come on, come back. Come back here. Do you know who you're talking to? Oh, Anamo. Anamo. Ihe a gbara gị ọwa egbe kọwa aka ntị. Anamo. Chere chere. Ka agafekwele n'aka ntị. Nke wee egbe ntị ka ndị a rere gị ihe a. Nna ndị a Apụ m aka. Apụ m aka ka ihe mere oge a na-agụ agaghị agagụ m ihe ka ihe ime. Nnụ na-achaji. Chineke nna ndị agba mụ ihe a gwara gị ọ ma ada nga nwụọ. Ị na-ahụkwa ụzọ. Because ụdị aka ntị a gwara gị ihe awa aka ntị ndị nna vileji na-agba mmadụ. Ị ga-agbakwa ọsọ. Ị na-ahụkwa ụzọ bịa. Bịa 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 bịa. Mba, keke, ewo, otu bụ mmanya. Jen, kedu ihe? Ke mekwara n'ihu? Ihe nne m. Ọ maka ndị a na-agwa gị maka ha. Lee ihe mere enyi m nwaanyị, legodi imi ya. Ihe ndị a kụrụ anyị lee ọla ntị m adọbisicha ọla ntị dọkasịcha efe m ya na ndị enyi ya nwaanyị ha chọrọ ịkụgbu m akụgbu ihe ha sụchara m n'obi ama ma ha chọrọ ịkụkpọ m obi. Nne m ndo. Ndo ọnụ na m gwara unu ihe na-agwa. Bụ okwu ọnụmụ di na nwunye ọ bụ ọkwa nụ anaghị eme ya n'ike. Legodi ihu. Ndo. Sorry. Anyị ga-emegwara ndị ahụ. Anyị agaghị ahapụ ndị a ha ala. Ị ka na-ekwu okwu imegwara. Ọ gwara ndị a wasị hafụ okwu a. Ihe ọhịa ị nwere ike ikwu na ihe niile ha mere enyi m nwaanyị anyị agaghị ekwekwa m emegwarakwa ha. Biko achọghịzi m okwu. Ọ bụrụ ma ya nwa achọghị ịga m nwa ga-aga. Hapụ okwu hapụ na mmadụ na-aba ka ha nụwa di na nwunye ha. Ya chọrọ nwoke ọzọ. Ọ bụ gị nwa na-achọ nwoke, nwoke ya achọta gị achọta. Na ihe niile o mere ya. Ngwa mee ka ị nwere ike ime ma hapụrụ anyị ndị ọzọ. Mee ka ị ga-emenwu ma hapụrụ anyị ndị ọzọ. Ebe a m na obi na-afụta m ụfụ, obi na-afụ m ụfụ. Onye chọrọ ka m mee obi na-afụ ụfụ, obi na-afụ ụfụ. Bịa were ego jewe ụlọ ọgwụ ma obi na-afụ ụfụ na obi nwa kwesịkwara ịfụ ụfụ. Ihe ihe nọ n'obu a, ọ ihe mmadụ na-evu. Ọ dị ego jewe ụlọ ọgwụ. Awụrụ ma mmasị unu hafụ okwu a. Afị otu ọ dị na. Na wan. Ihe onye nwere ike ịgwa nwanne gị? Ya ka m nwere ike ịgwa nwanne m. Nawa. Nawa, ị ga nakwa ọgụ. Hey, stop there. Come on, kneel down. Stop there. Come on, lie down. Kneel down. Kneel down. Ha. Hey. I said kneel down. Ndị akparịa nne ha, ha akparịa nne ha o, ha akparịa nne ha. Quiet. Hey! You. Look at your head. And you look at your makeup. Gịnị mere isi m? Mama, ọkwa Uju. Ọkwa Uju gotere ihe n'isi m daa n'iru. Ọkwa Uju gotere ihe n'isi m daa n'iru. Egwu ebe a. Onye Uju here? Ọ mụ. Ndị mmiri kwuru m ebe ndị ibe m mere. Emere m ife ọjọọ dufta mba. Shut up! Thank you. Egbu okwe nne ha o. Jenny. Ibe m mere ụnyaahụ, ọ tụghị ewu n'anya gift akwụkwọ ọzọ nta. Ị na-atụ ha egwu. Onye amakwa onye amụchewu. Ije jelata ndị amị akwa bụ ihe fụ n'ebe ele asị m la nni mere. Shut up! Egwu a na-atụ ha egwu. Kachanụ! Ị mara na onye amị ka onye ahụ yesterday pịara aka ntị. Today, ọ ya ata gị times 2. Akwụghị today, ọ ya ata gị. Ọmụ onye la akara. Yes. What are you saying? Ọmụ onye la akara. Ọmụ onye la akara. Ọmụ onye la akara. Ọmụ onye la akara. Ịhụna gị akwụọ gị bidoro ihe niile a ịhụna ya nke nwa. Akwa gị nwe onye nọ na-ebe akwa na-etikasị ọ fọrọ ka ịkwụ ụdọ maka Richard hapụrụ gị. Olee ihe m mere gị ugbu a? Awawo oge m na-ajụ gị, gị na-ele m anya. Oge nọ na-ebe akwa agwara gị na m na-achị gị anụ ọgụ. Ee, achọ agwara gị na m na gị ga-anụ ọgụ. Mgbe m mepere ọnụ gwa gị na m na gị nọ ọgụ, ị na-akwanye m na-akwanye m ka akwụọ m gbuo m ilu ọzọ nke nwa. Uche ma wee yiri efe ndị amị ya eme ha atụ ụjọ. Ba makwa m na efe ndị amị ọ bịara ebe eme ya ka njọ. Egwu dị o. Hey! Maka Chineke nna kere m, ụmụazị ga-esika n'ike. Ụjọ egwu bịara m. Ofe gị aka kpa. O were aka ahụ fie m. Nke o fere m ụbọchị ahụ, agbakebe m na ya. Echekwa ofie m ọzọ. Ma nara ha ọsọ nụ. Ma hapụ gị gbalaga. Ọsọ. Aka ụmụazị ji asụ akpụ. Ee, garị na Abakaliki. Iji ndị Abakaliki egwu egwu. Ee? Ị ga-eji n'aka ntị ahụ ọ gbara gị esi aha mara na ihe m kwugere. Ọ gbara gị aka ntị a isi ekpuo gị. Mụ nwa n'ebe m nọ, ụda aka ntị m nụrụ ya adị m ka ọwa egbe ka a gbara gị ihe a. Nwanne m, saa aka ntị o fere m, sụkpọọ m anya. Ka ị chọrọ ịrara m ka ị gaa narakwa m ọzọ. Ma nara ha ọsọ nụ, gbalaga maka Chukwu maazị ka dị egwu. Atụọ m ha ụjọ. Nwa ga-akpọ amụchi ovu ebube agaga. Nga agwọ tọrọ m tụgbuo m kara m mma. Dina na nwa bụrụ di gị yipụ efe. Si mụ kpee isi akwa maka nnekwa ka eme ihe di na nwunye na-eme. Yee! Ọnụkwa mkpuchi na ife. Ka ihe anyị na-ekpu isi ife mmepe mmepe ya ka mmadụ mee ihe nụ. Afọ m ha ka m achọkwa ife niile mere. Mmepe ya. Afọ m ha ka m achọkwa. Gewekwa ntị, gewe ntị maka adịghị ama ma nụcha gburu mposi. Anụgo m gị. Enye m ndị be gị ego n'isi gị. Mepee ihe a na-aka m mee ihe m kwesịrị ime. Ihe di na-eme nwunye. Ma chọkwa ife ọhụ. Ka ihe anyị na-achọ ife ọhụ? Nwa na-achọ ife ọhụ. Afọ m ha ka hafụ m ka. Chalụ. Bịa. Ọ nụkwa na ịla arịa njọ njọ ti. Amuche. Hey! Hey! Ya ka eme ife. Ọ dịkwa ka ji Amuche chọrọ ịgbara ịgba nwa mkpi du na ji ya ime eji. Ha! Obi. Obi ife ife ndutara wee bịa ime. Ị nọ na-eme enya vam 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 na-aka ebe a na-akpa ashịrị. Ọkwa ivuru ote enya ndụ. Enyowe. Enyawe. Ndị ebe ị nọ nue. Ị nọ na wee nue. Mene ụlọ nwa m nọkwara nọọsụ na n'ụlọ okwu akpapọ ọkpe. Asesọ ọkpapọ ọkpachia ya. Asesọ ọkpapọ ọkpachia ya. Otu ya na di ya nga isi buru. Ọnọdụ nwa gịrị ha mma. Okwu eshinu ime gị otu ma n'ọdụ nụ mma. Mụ na ụmụ ibe ọjọọ a na adụkwa mma. Ya bụ nwoke shukarụ na mụ na gị na-abụ na-akpashiri na-emebishiri ya ihu eji bịa. Hai! Tụfịa akwa. Chineke ekwekwa ive ọjọọ. Mụfụ ya na enwa. Akwa nke nna anụ. Ndọdụ gị isi bụrụ mụ na ọ na mbọ. Mana ya bụkwa na anyị nọ n'ebe a gị mee anyị ere ha ịga na ịgarị. Batakwa ha ekpe anyị anyị na gị. Ọkwa ihe m kwuru do. Anyị na gị nụ. Ekwukwekwe m ya n'olu. Anyị na gị so ụzọ ha nọjige. Nna ọma na nnive na ya chidum ivu. Ndị ebe nji sụ mmeda ụdị isi ọma. Mgbe ijeje shino nke ka a ga-eme gị onwenye kwa ego. Kwa gị ji aka gị shino nke a ka ị chọrọ. Ọ bụ na ọma na nne na-ekwu oduru m ka ọkụkọ ịtụ ove. Na ọmụ nọ na mbọ. Mụ nọ na mbọ. Ife ya ma uche nụrụ di ya dịkwa anyị mma. So n'ọdụ anyị mma. Ndị ụta anyị ga-isi anyị n'obu na asa anyị Gbanjikwe ka anyị nawa ime ji. Gbanjikwe ka anyị nawa ime ji. O nweghị onye na-achụfu anyị n'ime ji. Gbanjikwe ka anyị nawa. Ngwa bịa bịa ụnọ si ga-echịkọta gị nwe o. Gị na onwe gị ka ihe ịtụkwa ebe eme. Ga-echịkọta gị nwe onye nkọrọ izute ike. Ngwa nụ m achọkwuru ịchịtakwa izukwu ike. Ọ dị mụ na onye jidadịrị ibe niile. Kee! Mgbe anyị na-abịa onye bụ ụzọ machiri. Ekwe na onye nka. Dịka na ugwu adịghị n'anya. Dịka na inweghị nsọpụrụ. Nna ekwu ị na-ekwu. Sengodo. Mụ na onye dutara ibe ebe. Onye dutara. Ị na-ayị ara. Mgbe anyị na-abịa n'ebe ị nọ na-ene ya n'ebe ọzọ nso na mafụma wee. Kiri tọpịakwa gị. Rịkakwa rịka rịka. Ọ gị gbagotere ya mgbada. Ọ gị gbagotere mgbada. Ifu ya gbukwa. Ifu ya gbukwa. Maka na m edutawo. Maka na m edukwawo. Kuje ni mara ife. Aga n'iyi adọnyere onye ọzọ. Onye ifu na ya. Ya otu a ka ifu na ya. Ọ ya gbugo gị. Ọ ya gbugo gị. Onye ohi. Dịka nwaanyị m jiri ego m lụọ. Abalị ọbụla sị mmetụ aka, ọ sị m na ya chịkwuola. Agbakwa m nkwụ n'isi ya, akwụkwa m na ụgwọ. Akwa ebe a ka m na ọgba nkwụ. Epiekwuru m na efi. Ka ihe ọnwụ. Abalị ọbụla ọ sị m na ya chịkwuola. Alụta emeka ọ na-ekwu ụra. Biko, unu kwuo ya ndụmọdụ. Maka na afọ m na ihe okuku na-adị ya mma. Kwuo ya ndụmọdụ. Maka na nna achite, m ga-akpọ ya ala, ana m ga-ekwu ihe. Amuchechukwu, ọ bụ eziokwu? Hai! Ọgọ m, Ihe mere bụ na anyị anụghị ihe ikwu. Anyị nọrọ. Anyị kewere nwaanyị. Ị mere ihe niile mmadụ na-eme n'ụwa anyị, nwoke na-eme n'ụwa anyị, mezuru ha niile. Ị pịara anyị mee anyị, ya anyị ego anyị, andị na-anatawa anyị ọhụma, anyị hụwa ka ọ dị kịta. Ka o jikwa sọ nnọọ ịnụ ya, ọnwụ ya bụ ọ bụ eka mkpa ije. Anawago m. Kwuo ya ndụmọdụ. Laa ya, ndị ebe a na-arịọ arịọ. Mgbe anyị nọrọ ebe ọhịa gị wee nọ, na-arịọ m na-arịọ m na-arịọ m la m lụọ mụ so na m alụ ewu. Akpọwakwala m ewu. Akpọwakwala m ewu. N'ihu unu. Ọ sị na ọ da anụzi, ọ sịrọ na ewu, ọ sịrọ na ibu. Ị na-anụ ewu, ị na-anụ ewu. Mgbe ọwụla mmadụ chọrọ ikwu ụra. Mechie ọnụ! Taa mechie ọnụ gị nwatakịrị a. Onye bụ di gị? Ee? Ọgọ m, o nweghị mgbe o ji kpọọ ya ewu. Ihe ewu, anyị na-ekewa ewu nwaanyị. Anyị na-ewu ahụ ọgọ. Ị mere ihe gbasara nwaanyị ka esi eme n'obodo anyị, gbugoro anyị efu. Ibe ezi ọgọ. Nwatakịrị na-enekwa ya bụ nke gị ka ọ bụ. Ọ bụ na nwatakịrị ka ọ bụ, biko. Nsogbu adọrọ ka m ma bịa nawa. Ụlọ ahụ pahakwara aka. Ịmakwara fọm ahụ na-emekwa izeruola ebe ahụ geku ụra. Anyị na-eku ụra. Enwekwaghị mkpanaka. Chineke nna gị gbara m aka ebe adịghị mkpanaka. Ọkwụrụ ahụ wee na ọ na-agba ọtọ. Mama, afụrụ m na m ka na ụka. Ike m ọhịa ike m nwe ibe ngwo. Onye m chọrọ ihe ike m nwe onye m enyelu. Ndị ibe mere. Amuche ibe m ihu. Gịnị mekwe ọ na-abịa ebe lọbi dị m ife m si ya dị ya ebe ọzọ. Dịkpa ndị ji dị ihu ya ebe ọzọ. Aga mmadụ ji alụ nwaanyị dị dị ibe ihu ebe ọzọ. Ya ji nye m mmemme ihu m adịnụ. Ọ kpaghị pa ndị ene kpakwana gị vu ndị n'isi. Ọ chọrọ ike eke nkụ ka ị na-emekwe ka ọ ji bụ ọ bụ. Ya bụ ji ga anyị kewere gị ka ị bụrụ nwunye. Ị na-eme na-ekwu. Papa ile rezi mere ọnụ kwana maka na ọ kpatara n'ezi. Ọ gịnị? Unu yekwu ya egwu la matụgbakwa ya la akwa ya la akwa matụgbakwa. Kwuo ya ndụmọdụ o. Kwuo ya ndụmọdụ o. Maka na ọ nata mma ekwu ihe. Nwata ndị ozuri nawazio. Laa laa na ndị be anyị achọghị. Taa mechie ọnụ ebe a. Ọ gị na-eme gị isi. Onye na-eme gị isi. Ọ gị na-eme gị. Ihe ọ na-emebe bụ jọsọ irikwe ya sọsọ irikwe ya ihe shi then kura. Laa ya laa ya laa ya onye ike m wụ ife m enyi ya laa ya. Ọ gị. Kedu ihe nke ọgwụ ga-asọ? Kụzie ka eji ajị na ajị na ọkwa igbo gịnị ama m gịnị ka ahụ sị eme. Papa, ọ bụ ya nọkwara arịọ m, ọ bụ ya na-arịọ m sị mụ lụọ ya, mụ sị na m alụ ewu. Ị ma na nke nwe nsogbu nwụ na nwa a wee ezigboto iti iti bọrọ ka enwere ife ọma eme, enwere ife ọma. Ọ batara ime obodo mbụ ọfụ ọkụ na-enwu n'elu ọ na-eti. Makwana nke kazi nke bụ na ọ chọghị inye m ihe nwunye na-enye di ya. Ọ chọọ ka anyị mee ihe di na nwunye na-eme. Okwenu sị ka m metụ ya aka ọ na-eti na nrapụ ya na ya chi iku ụra na ya chi iku ụra. Onye m pụtara ka ọ bịa mee, onye m ji lụọ ya. Ike agwụkwanụ m. Ịchado na Amuche enyeghị gị okwe ezu ihe ị ga-eji achụ ya. Na o kweghị enye gị okwe eru ihe ị ga-eji akpala ya. Chetakwa ọkwa Amuche a ka ị na-ekwu maka ya ijikwa hụ ya n'ụzọ gaa n'ụlọ ha na Abakaliki n'ụlọ ha ụlọ akịrịka ụlọ aja aja ụlọ aja na a ga-awa enwere onye ọzọ ekwu elu kwuo ala ịjụ na ịkpọta ya ga-akụziri ya ele ihe mere ugbu a. Ihe ị na-ekwu na ekwesịghị m ịkpọ ya. Ọ ihe ị na-ekwu. Ị kwesịghị ịkpọla ya. Ị kwesịrị inye ya oge, nwere ya ndidi, kụziere ndị ọ na-amaghị, nye aka megide emegide ka ọ gbanwee. Mụ na gị mana emechara ọ ga-agbanwe. Nwanne, ọkwa n'iwe. Ọ iwe mee m ji kpọ n'anya. Ọ iwe. Ngwa asị egbuo m iwe, elie m ushi. Ịma ihe ị ga-eme. Chee echiche ọfụma, ịma ihe ị ga-eme. Amauchechukwu. Amauchechukwu. Papa. Amauchechukwu. Papa. Ugboro ole ka m kpọrọ kịta? Ugboro ole ahụ? Ugboro na-atọ, ugboro na. Ihe izuzu chere nwatakịrị nwaanyị maara ihe be ji ya bụ imete ji mma n'elu akwa. Ị na-emetekwa ji gị mma n'elu akwa, ọ dị ka iji ọgwụ kechie ya. Nke bụ na ọ bụzi ihe oriri itere ezigbo ofe dị mma etechefu ọcha, ya na ịsụ ụtara ma ọ bụ ụdị nke ọ na-erikwa ọ ga-eji iri ya bụ ihe. Ọba na-eme nke a jie ya na-eji kpọrọ ihe ena nke ji jie na ka mba nwa okorobịa nụrụ ya ka esi anụ nwaanyị. O mere ihe niile na-emebe anyị, o ji anyị kọrọ nke ọ na-eji anyị afọ mere ego n'isi, ọ kpụtara ya efu. Ihe na omenala chọrọ o megburu ha niile tejara n'okwuo n'ime ya na-apata ego apata nri apapatabe onwe n'ọnwa ugo nwaanyị ọsọbashi. Ma mụ na onwe m bụ nwanne nna gị na-eyi nna gị iji mere papata ọ na-emekwuru m na onwe m nwoke ahụ ga-egburu ya onwe ya i wee ruo oyi na ihe ga na-arịba ebe gị ịdị na-eri ihe ayịshị eke ụra. Ọkwa m karụ n'ụlọ ụlọ ọhụ paghara eka ibe mmadụ na-emelebe ọhụkwa ịwụsara kụọ ụra kụọ ezigbo ụra nwoke ọhụrụ bịa na-enye m nsogbu amakwa otese m ụdịrị vọhọs mme. Ọ dị mma ụzụ na amaghị agba ogene ya na-ete ebe ya n'ọdụ. Nwa ugo nwaanyị bụ nne gị ụdị ya ahụ doro ya o jeri ma nwaanyị ọ na-asụ na ndị kwa gaji nwaanyị ya n'ọnụ ọ dịka o jiri eghara nne ya. Jụọ ya n'ọra kụziere ekeje ebe okwe kụziere okwe. Amuche, ọ nna gị bụ onye hụrụ ọtọmenya, ọ nna gị mere nwaanyị mbụ taa dịnị ọ dị nwoke ọzọ ị na-anụ ọ ugwu nwa agbọghọ ọbụla laji be di ya na ọ bụrụ di eja bụ onye mbụ jahụtụ anya ọ bụghị arụ ka ọ bụ ihe ọjọọ ịnụọ. Shọbụ na ịchọghị ịmụtawa ịchọghị ịmụtawa ị chọrọ ịmụta nwa mana ịmarazi n'ọba ebe o si pieri bụ nwata ga-esi piefute. Papa egwu gara tụkwa m nwaanyị esilebe fụta egwu gara tụkwa m mala emekwewu mala emekwewu wee fụta amakwa ụlọ ebe ọhụ ebe ụlọ esi afụtụ na ha afụkwa m ha eka ekutere anwata ya na nkụ ndị ebe mere nwoke ọ ji ha fụkwanụ m fụ ifu ele ọfụ ha mle ya ya ụlọ ọfụrụ m le ya ọ panta jene m panta ọ ya enwe ndidi mgbe m mụtara ya menye na eye lopie na-elime ha. O Amuche, ya nwoke hụrụ gị anya maka nwa onye hụrụ mmadụ n'anya adị m mma ọ hụrụ gị anya mgbe atụghị anya ọ chọbụ mbịata ji ọkwa maka mbịaghachi ọ bịagbugokwa tinyejara ọ na irikwe narịkwa ebe ya meghere ebo nka o mere ike ya o mere ike emere ebo nka ịmakwa eme ka gwa gwa gụ nwaanyị na o kụziere ihe na ọ bụ ojeji maka ọ bụ na uwe ojeji ma ojeji ma. Ị kwesịrị ịghọta ihe m na-ekwu. Ọ ngwachi kịta ị na-agwa m na ị chọrọ iyi ụdị akwa anyị ime onye yi ụdị akwa ọ ga-eme gị na-aga ebe niile dị iche iche akwa efu ka anyị si bịa n'obodo na nke otu a ka anyị ga-esi gagide gagide tupu ị mara ihe na-eme anyị nọrọ obodo oyibo. Ị na-achịga m na eme alaiki n'obodo oyibo akwa ị ga-alaiki ịga obodo oyibo ee aka m na-ekwu mana lee ka nwa gị ọkwa efu onwe ka anyị ga-esi mena mana kwesị ga-abịa echi ka ga-abịakwa echi mgbe ị bịa n'echi ka ihe ga-egotekwa m ibe echi ka ị ga-egotekwa m. Nna nsị na Chukwu ga-aza gị ekpere. Nsị na Chukwu aza gị ekpere na-ajụ m ụdị ekpere Amuche ka m na-ekwu maka. Gịnị mere Amuche? N'ime ụdị mụ na gị na-ekwu okwu kịta di Amuche si na ya ma nnụzi nwee kpọrọ Amuche nata. Na-emezi gịnị? Ị na-ajụ m ife mere ọ dị ka na-egwu egwu n'ife na-ekwu. Nsị gị na Amuche nọ na be nne na nna ya kịta. Chinedu, Chinedu, biko, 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 ihe niile abụghị ihe eji egwu egwuregwu. Lee ka arụ si jucha m oyi na ihe. Adịghị ka onye na-egwu egwu. Iche iche Mba, ị m na-eme ọchị. anya n'iru, adịghị ka onye na-egwu Ọ bụ na ọ maka nwa n'ebe a, ka gị ka gị na-akpa iche iche m ọchị. Ọ bụrụ maka nwa n'ebe a. Nsị gị na Amuche nọ na be nne na nna ya, ọ dị ka na-egwu egwu. Chinedu, ihe ị na-ekwu ọ bụ eziokwu? Nwoke na-ajụ. Kedu ife m mere ife a? Ọ bụrụkwa na nwa sị na ya adịghị anụzi, ka ife m ga-eme? Ha! Legodo ọmarịcha onyinye Chukwu nna nyere m. Chineke biko, kpatụkwa nwa aka n'obi biko, kpatụ ya aka n'obi. Awo ọnwa ife m jere chei nkele ezigbo dị Chineke were gọzikpe m otie m lala mba anyị bido so ya okwu ndavelesi na m ekweghị m ipe anyị ike ike ụkwa na ife ọ kwụrụ ụgwọ a di m ọma lọta anụ ọbịa para n'ike ọhụụ lọkwa na ife sụrụ ya o ịzụkpa onye ya azụ n'ịzụkpara ya lọọ gị nwee ike bịa para n'anụ ewela iwe. Emeka. Ọ gịnị? Emeka. Nna Chinedu. Ka ebe ị na-aga? Mụnwa achọzikwa igbu oge ọzọ. Ọ bụrụ achọ m ka ihe mee m na mbụ mee m abụọ. O mee m atọ, aga m awụ onye iberibe. Biko, biko, biko. Emeka. Ọ gịnị? Eme ife m na-ekwu. Gịnị ya? Ife m na-ekwu bụ na chi aka dị ka ijebe nwaanyị. Ọ kọrọ mma ka chi fo ndị iru ụlọ ama Amuche. Ị chọrọ ka m nọ ebe a ka chi fo onye ma ihe ga-eme echi? Ị chọrọ ka m nọ ebe a Amuche agawa ihe ọzọ? Biko, ọ ka mma ka m nọ n'iru be ha ka chi fo. Ọ gị etetebe n'ụla. Ama m na ọ bụrụ mụnwa ga-etete ha n'ụra, mana ị ma na ararụrụ m ụra abalị. Ife niile ime gbọdọ n'abalị mụ ama ya. Ma mgbe ị na-eme kwụ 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 kwụ, amụma ya na-ene gị. Ị Biko, m bịakwala na-abịa. iru, ị bịakwala iru. Biko, biko, biko. Emeka, nekwa ọnụ gị na-esi isi. Nke m ibe niile m nwere bụ nke gị o. Nke m ibe niile ị nwere bụ nke m o. Were mmeri ihe masịrị gị, were mmebi ya nga. Love gị na-asa m na ọ na-asakwa m ka ọ sọgbuwe. Nke m ibe niile ị nwere bụ nke m o. Nke m ibe niile m nwere bụ nke gị o. Were mmeri ihe masịrị gị, were mmebi. Ka onye nwa n'ọfịa? Oh, onye cops. Cops. Corporal. Youth cop. Yes. Ife ọ na-achọ ya. Ee. Ọ nịkwa. Maka ezi gị onye m gotere. Bịa. Were mmeri ihe masịrị gị, were mmebi ya nga. Love gị na-asa m na ọ na-asakwa m ka ọ sọgbuwe. Nke m ibe niile ị nwere bụ nke m o. Nke m ibe niile m nwere bụ nke gị o. Were mmeri ihe masịrị gị, were mmeri ya nga. Love gị na-asa m na ọ na-asakwa m ka ọ sọgbuwe. Apụtara m ihe m o. Nke m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Were m n'ihe masịrị gị, were m kwa nganga. Lọọ gị na-asọ, ọ na-asọ m n'ụtọ m. Nke m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Nke m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Were m n'ihe masịrị gị, were m kwa nganga. Lọọ gị na-asọ, ọ na-asọ m n'ụtọ m. Not today. How are you? Ayekura. Ayekwu ihe niile ayekwu kịta. Love ga na-asa m na ọ na-asọkwa m ka ọsọgbuwe nke m ibe niile m nwere bụ nke gị. Wallahi, Oga Madam, I don't come back. Wallahi, I go dey chop am for better, better food for my body again. Hey, love, I sweet, I don't be small. Hey, Allah. I go go back for my body. I go wait for the food for Oga Madam. Di m ọma, were m mee ife ị chọrọ ime, ọ gị nwe nwa. Ejere m ije love wee soro n'obi m, obi m, ai, obi m, ụdara ma m, ebe na nke m, ọ na-agụkwa m ka ọgụgbuwe. Ị ga-ekwezi ka oyi wee tụwe m, ị ga-ekwezi ka ogologo gbuwe m. Nwanyị ọma, achọrọ ugo nwanyị ọma, ọ na-agụkwa m ka ọgụgbuwe. Nke m ibe niile m nwere bụ nke gị ya, nke m ibe niile ị nwere bụ nke m. Were mmeri ihe masịrị gị, were mmeri ya nga. Love ga na-asa m na ọ na-asọkwa m ka ọsọgbuwe. Nke m ibe niile m nwere bụ nke gị ya, nke m ibe niile ị nwere bụ nke m. Were mmeri ya nga, were mmeri ihe masịrị gị. Love ga na-asa m na ọ na-asọkwa m ka ọsọgbuwe. Nke m ihe ọbụla m nwere bụ nke gị. Ọ na-agụ m. Nke m ihe ọbụla m nwere bụ nke gị. Were m n'ihe masịrị gị, were m kwa nganga. Love gị na-asọ, ọ na-atọ m n'ọtọ gboo. Amaghị m na love na-atọ ụtọ, na-emenye ụra esi dị m o. Amaghị m na love tọkarịrị mmenụ ewu na-agba ọsọ dị m ọma sụ emekwu ezi dị m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Taa anụ na-ata ma ya mụ na ya ewu nje kedu mma dị m ọma apanyego m gị onwe m o. Ezi dị m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Ọ na-agụ m. Nke m ihe ọbụla m nwụrụ bụ nke gị o. Were m n'ihe masịrị gị, were m kwa nganga. Love gị na-asọ, ọ na-atọ m n'ọtọ. Enwe kwere me na-abụ nsọ.